Nze kwenu. Ekwulobia dere ni nwantịntị. Ndị anyị nọ na nkebe na-emere Ekwulobia ọjị. Biko ka ọ ghara ịdị ka anyị ọ na-ekpe orife uju aja. Biko ọjị nke a unu hụrụ bụ ya dị unu onye anyị nọ be ya. Nze Dennis Eze Nwụba. Ọ sị biko ọ sị ka ọjị ya na-eme. O nwere 2 gallons o ji support ya nkwụ enu na so biko denu nke ahụ ndị ogbo n'ọyọ mere ọjị nke a ya na 4 gallons adị ebe Ife anyị nọ na ya bụ akwamozu Ịsị Nze Ekwulobia Nze David Eze Onyemalu. Ọ bụ ndị nze na akwadobe onwe fa dịka fa si eme ife dịka ndị nze. Why if I don't believe don't I? When you wait on your garage, on your garage, what kind of rules of beer by I walking and I got to mine. Boy, I did just hear us who coin. My car, when they put on better. Or really, this young man do rules of you. One car who I did. So because I can do na diuno nanda kitia mela yoji. Thank you. I never never. When I speak again, the provost I got well ordered. Yandu Jawai. I took a try. Yeah, you got to be there. Oh.
Em na yukwa ye kene gi. Okay. Biko kwa kena ya fo nya ikene. Afamo yo feza anyị ikpe malezi Ikpe malezi kwa ye kene gi. ya no Na yukwa ye kene gi. Na daru. Kwa kena ya fo nya ikene. Afamo Nze ama obi eze ko. Ka na-etu mmadụ niile. Mmadụ niile ya ekene gị. Nwanne m nwoke wekana ya onye anyị kene. Afọ nwa echeta nna ya ekene gị. Nna ya ukwu onye ka anyị kene? Mbarabachi ya ekene gị. Nna ya ukwu anyị ekene gị. Wekana ya afa gị? Onye lihu echeghị ọkarịghị ọna ahụ. Nna anyị kwa ya ekene gị? Biko wekana ya afa gị? Nze Frederick nke onye metela. Anyị ekene gị o. Biko wekana ya onye anyị kene? Kedu ife tụrụ gị? Afọ nwa ya ekene ya. Nna yukwa ya ekene gị. Wekana ya afa gị? Nze Ifeanyichukwu Ojukwu Ezibe. Eji Buori Akwa. Buori Akwa ya ekene gị. Anyị ekene gị o. Nna yukwa ya ekene gị. Biko wekana ya afa gị? Nze Elias enwere mmadụ. Kedu afọ a na-etu gị? Afọ a na-etu gị? Afọ a na-etu enwere mmadụ ka onye nwere. Anyị ekene gị o. Nna gịkwa ya ekene gị. Biko gwakena ya afa gị? Gwakena ya afa gị? Ka ife eturu gị? Ekwulobia to come see what you want to get. I have one. Ọnọdụ anyị ekene gị. Na yukwa anyị ekene gị. Wekana ya afa gị? Ọkalị ọ na anyị ekene gị o. Anyị ka nkene ndụwụlụ idulu. Anyị ekene gị o. Nwoke ọma anyị ekene gị o. Wekana ya afa gị? Wekana ya afa gị? Ife melụ mma. Ife melụ mma. Anyị ekene gị o. Onye ka nkene? Chika Dibia. Ka efe eturu gị? Chika Dibia anyị ekene gị. Nna yukwa anyị ekene gị o. Wekana ya afa gị ahụ? Isi Ogbuebi nke Ịsị Nze Ekwulobia. Ogbuebi na anyị ekene gị. Nna yukwa anyị ekene gị. Wekana ya afa gị? Nze Godwin Ezekwe. Nna nyelugo anyị ekene gị. Nna yukwa anyị ekene gị. Ọ dị mma, biko wekana ya afa gị? Nze Dominic Eze Nwanne. Ka efe eturu gị? Nna ugwu anyị ekene gị. Ụka ọma anyị ekene gị. Ụka wekana ya afa gị? Efe eturu gị? Ọmara ka anyị ekene gị o. Na yukwu wekana ya afa gị? Aha m Nze ọ dị Okonkwo. Chibeze. Anyị ekene gị o. Na yukwu anyị ekene gị. Gwakana ya afa gị? Aha m bụ Nze Eze Ndụka Nwachukwu Ezinụlọ Masị. Nwa afọ Ogbu Ekwulobia. Kedu ife eturu gị?
mmadụ niile fee Chukwu. Mmadụ niile fee Chukwu. Ife adị mma. Anyị ekele gị o. Nna anyị kwa anyị ekele gị o. Biko gwa kena ya afa gị. Aba m Nze Dennis Nwụba. Nwe iwe ọjọọ ka m kwuo. Kedu ife ị tụrụ gị? Eji anya egbu. Eji anya egbu anyị ekele gị. Eji anya egbu, yes. Anyị ekele gị o. Thank you. Nna anyị kwa anyị ekele gị. Ọ dị mma. Biko gwa kena ya afa gị. Nze Osto ọnwụ mere. Abara nwoke aja nke mbụ na Ekwulobia. Abara nwoke aja. N'oge dị ugbu a dibụ unu na-awa ọjị iji nabata ndị nze okpo Ekwulobia. Ọ gbakọnụrụ ebe a wụchi obi ọcha ka ba je kwanyere onye isi be bụ David Ezenye mara ugwu ikpeazụ. Nna m anyị na-ekene gị na-asụ biko ga bụrụ anyị ụzọ bere anyị azụ. Bịa nọnyere anyị n'ibe niile anyị jekọ ime ebe ahụ n'ụbọchị tata ka ọ hụrụ ihe anyị ga-eme na mmasị nke gị. Nna m Chukwuọma, anyị wee na-asị na-ayọkwa gị biko ji aka gị mara onye ohe nru n'olu oro ga-anọchi anya ya n'udo na ọṅụ. Kpọọ ya ahịhịa biko ibe gbasara nze anaghị adọ ya ụdọ gụnwa mgbakwu mgbe bishọp na-ekwu okwuchukwu ihe sade o kwuru na ndị nze ife ba na-eme edo mma eji were mee ka ọka dị ka ba sonye maka ba na-akụzi ihe ụka na-akụzi ba anaghị emewu mmadụ nke ba ji emewu nwoke na-emewu nwaanyị. Nna m anyị na-asụ biko ife ndị a niile wụrụ ife ị ga-akwado anyị ka o zuo oke n'ime irugu. Na-azụkwa biko ga gọziere anyị ọjị a ka anyị tata udo na ịfụnanya na agam n'iru nke Nze Ekwulobia n'Ọyọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị n'afa Nna. Ọjị m agbara ị n'ọnụ ayịrọ mana ayịrọ mkpụrụ ndị niile kwenu gara aga onye nwanyị na Chineke anyị ekene n'ụbọchị nke tata isi nwanne anyị nwoke David Ezenye mara onye anyị ji maka ihie wee gbakọ n'ụbọchị taa. Anyị na-ayọgodughị onye nwe anyị ụkwụ ndị Nze Ekwulobia ji wee bata n'okpo n'ụwa nke ha ga-eji wee na ya amakarị ya n'aha Jizọs. Anyị wee na-ayọ ka ị nọnyere anyị na nwa ọgbakọ na nkwa ugwu ikpeazụ anyị na-akwanyere nwanne anyị nwoke tata ka ife niile anyị eme gazie nke ọma dịka nke nya si wee gazi. Anyị ayọ ihe ndị a n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Na-atụ nkwu ufere feburu ya ọnụ. Agadi nwaanyị hụrụ anyị lote nwaanyị ife mere nwaanyị mekọ ya. Onye sa na ba ifu ata nke bụ efu ero. Onye sa nwụ ya vụrụ ọkụ ụzọ na kpọọ ụra. Anyị wee na-asị Chineke nna pụrụ ime ihe niile ibi n'elu akwa anyị na-akpụ n'ala. Anyị na-enye ya ekene na ndụ nke imere ka ọ fara anyị ruo tata ọ hụte n'ike anyị ọ na mmasị nke gị mahụ Chineke. Wee na-asụ biko na ọjị echere anyị n'ihu ị na-ata na mkpụrụ anyị na-ata n'ibekere bịa nara ya ọjị gọzie ka anyị waa ya tata ndụ tata udo tata ịfụnanya taa Kraịst bụ onye nwe anyị n'afa Nna. onye bụ Chineke n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Chineke nna ya daa n'okwu gụ na mgburu bee onye otu anyị bụ Eze Nwụba. Anyị na-ayọ gụ o Chineke ọ kwara gị ụmụ ibe nwa ọ bụrụkwana na aka na-eje ka ọtụ ikpe ebukwere ya anụ ma ọ bụrụ na aka ga-aje eje ka ọtụ ikpe ebukwere ya bishọp buru ikpe nya o kwuru so onwe ife tụkaracha ya bụ ya bịara ka ha na-ene ife na signboard edere Nze Na Ozo Ekwulobia. Ana m ekwu mgbere na nkọta be m na nke be n'ụwa ọgụ nke be m ta ukwe mbịa nje kwụọ ụgwọ. Chineke were ebere na afọ ọma gọzie ọjị ka anyị tatata ndụ na arụ ike n'ifi Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọjị m okuru ise o. A na-agbacha ose aka na-agbacha ose onye ụlọ
Okay. Onye ka nkene? Onye kene gị o? Onye ka nkene? Obi agwa ya ekene gị o? Onye ka nkene? Okay. Onye ka nkene? Kedu ife eturu gị? Chijioke ya ekene gị. Nna anyị kwa ya ekene gị. Bakana yo na ekene. Okay. Onye ahụ the executive secretary of Nze Agwata. Ọ bụ onye achịna. Oya ma wo ọnụ na-ekwuru Nze Agwata. Ndị na-ebe a marago eze anya ya nọgo echere ya. N'ezienụ odogwu a. Biko kpọzie enye ya oche ebe kwesịrị ịnụ. Biko bịa ka m na-eme introduce. Biko onye ahụ the speaker Ịsị Nze Ekwulobia village. Onye ahụ Ịsị Nze Omochi. Onye a nna ya ukwu a ọ nwa bụ Ịsị Nze Nwaokpara. Ya nwa wụ the oldest Ịsị Nze echiri echi na Ekwulobia. Onye so okpu n'igwe eze nwa igwe nnukwu okpu. Kenere nya biko an ex-police officer. Onye amaghị onye bụ onye a. He's a retired police officer, a senior police officer. Also, the mouthpiece Nze Ekwulobia. None. Because onye about the speaker Ịsị Nze Agba village. Onye abu the ọ na-abụ Ịsị Nze nwụọ. Office of Ịsị Nze anaghị emezi exist. Mana a na-enwe ihe na-akpọ administrator, secretary general. Ya nwa ka ji Nze Ekwulobia kịta until enwee Ịsị Nze ọfọ. Nze Francis Odeka. Edere ememma. Biko ndị Nze Ekwulobia sị gị nọ. Imere ọfụma. You're welcome. Nze Ekwulobia, kwenu! Onye ka nke? Kedu ife eturu gị? Nze ọnwụ biko nwa bụ ihe na-etu m owu. Nze ọnwụ biko ma ọ jee ekwe. Anyị ekene gị o? Onye ka nkene? Anyị ekene gị o? Onye ka nkene? Eze aka ji ọfọ. Ka ezi adịrị Ekwulobia. Anyị ekene gị o? Nwanne m. Onye ka nkene? Ụlọakụ onye uche. Agba Ekwulobia. Anyị ekene gị o? Onye ka nkene? Ejara. Nke ọnụ ozi ndị azụ ha mgbe Ekwulobia. Anyị ekene gị o? Ka nkene? Otutu akpọ enyi nke mbụ na Ekwulobia. Benjis amụma isi ikwe. Anyị ekene gị o? Nna anyị kwa anyị ekene gị. Gwekene ya afa gị. Aba m bụ Nze Anselm Ọnwụchukwu Eze Nwankwo.
anyị ekene gị o. Nze Ekwulobia for it. Onye ka nkene? Onye masị na ya ekene gị. Onye ka nkene? Ma ya ekene gị n'ụdị pụrụ iche wee na-anabata gị ebe ndị Nze Ekwulobia nọ. Ọ nọ n'enyi ya ekene gị. Ka anyị kene ekene ife eturu gị agbalụ ndụ anyị ekene gị. Kafa na-etu gị taa? Uchechukwu anyị ekene gị o. Nna anyị kwa anyị ekene gị. Anyị ekene gị. Kedu vileji gị? Ịsị Nze Ekwulobia. Anyị ekene gị. Chairman committee hazili fa na-eme n'ụbọchị tata. Kọwapụta kanele ọha na eze ife ndị Nze na-eme n'ụbọchị tata. Biko aba m bụ Nze Chukwu na-enye eze aka onye mmuchi ya na-Ekwulobia. Dịka o si edo maka anyị na-akwụ onye isi Nze anyị Ịsị Nze Ekwulobia bụ Nze David Ezonyema. Taka anyị na-akwa ya dịka ome Ekwulobia si edo ya ka anyị gbakọrọ n'ebe a kpọbatara anyị n'ebe agbata obi ya. Nkwado ka anyị na-akwado nkịta anyị jezibe na ebe a nọ ebe ife ndị mkpọrọ Igbo eze na ife niile ma ndị mmadụ bịaranụ ebe a niile n'ebe a Nze Ekwulobia ọha bịara dịka esi eme Ịsị Nze nwụọ na ndị Nze ga-abịa oyi oke dịka o si dụọ ya ide ike nọ n'ebe a. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Onye isi okwu biko o ibe nkwara ọzọ ndị akparuo n'ime ka aga akpọ mba nkwa kwa ebe
Onye ka nkene? Nze Onowu Ugwuma na Ekwulobia. Anyị ekene gị. Barrister Ezekwunna Anthony. Onowu anyị ekene gị. Ekenekwe gị. Nnọọ. Udo dịrị gị. Ya biko unu n'anya pụta unu n'anya pụta anyị gara akwa ọda unu n'anya pụta anyị gara akwa aha jiri ibe ọfụma ibe gara ọfụma biko menu ka ọkọ ọmakarịcha tata biko n'odiri onye ọbụla aha m owo Nze nwoke dị nata JP abụ onye ọbọdị Eze ya one n'ọbọdị ọmgba the national chairman Nze Agwata and Urumba ekelekwe m ụnụ Igbe luo na JP na ndị Nze Ekwulobia na-abanye maka akwamozu onye isi Nze Ekwulobia bụ Nze David Ezonyema bụ onye ndị Nze na-ebonye otu ikpeazụ ya n'ụbọchị taata. Akasha.
Take control. We're not only one American there after them. Only I do it there. And don't let the name of bottle. Why I don't speak a name of bottle. I know the guy that I because I get better. I know what's the good, a boom bata, the kids marine. A problem and lose the gala. Later, my lose the boom. I look at a boom bata, when I went there, made by the former speaker, the Francis and his brothers. We equally wish to appreciate the Reverend Father in our midst. Maka the Reverend Father, they get quiet in here. Nze Na Ozo coaching. Coaching Nze Na Ozo. Kechuku pakutaraya. Ile jere rozi. Ile nanya ni ya picho omu no kwa unisi. Kwa unisi obo. Na ana kwa Nze ka Nze. And the omu Nze iko owa. Kwa Nze jeni kwe. Tika yetu urefu ya. I make an honor, I believe as number one citizen of Nze Ekwulobia. I don't know what's in Qatar. I never met Manaketa ya teacher. Come at Jana, when I go, Omenani.
Biko n'oge ugbu a aga m ewere microphone hand over. Hello? Hello? Ana m ewere microphone just in a brief. Now hand over to our secretary, the administrator of Nze Ekwulobia. Biko kọwagodo ndụ n'ebe a in a brief. Ka ndụ anyị ga-ebe ha ma ama ọkwa ndị na-atụ anya ma ọ bụ ndị ọzọ. Secretary General. Wetu na-abịa. Anyị sikwa otu a were kpọrọ ya Nze David, Nze Eze Nwosu Vincent. Tata ka anyị dọbara n'okpu ọzọ. Ịbịakwa ịkwara nwanne anyị nwoke ugwu. N'aga iji ka n'iru ihe ọbụla nwere mbido. Ihe anyị kọwudu ndị anyị bụ before opening prayer ụka amagodo ndụ ya. Anyị ga-abanye n'opening prayer ekpere mbido na anyị nwere gbapụ ya ọsọ. Anyị nwere ụbọchị taa ka ụbọchị anyị and anyị nwere ndị obodo ready for us. Anyị nwere ọnwụhụ ndị ọgba ọnwụhụ na-enwe anyị ga-anọgide ebe a chiejie ọnwa na kweti anyị ga-emegbu onwe ebe a taa. So biko anyị na-akpọrịta our able Reverend Father, dynamic Reverend Father. Biko biko before we begin the recognition anyị ga-ebidogo dị ekpere. Anyị na-akpọrịta our Reverend Father, the parish priest, St. Joseph, St. Vincent Amesi, St. Vincent Catholic Church Amesi. Nwa anyị nwoke bụrụkwa Nze Ekwulobia bụrụ Nze ka Nze. Biko anyị na-ekpere n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị. Chukwu ji ike niile, ọ bụ gị kere n'igwe kee ụwa were ọchịchị nye mmadụ n'aka. Ọ bụ gị na-achị n'elu na-achịkwazị n'ụwa mana iwere ihe ndị a nye ndị mmadụ n'aka. Ya mere na ụbọchị taata ndị Nze Ekwulobia n'Ọyọ zukọrọ na ngwuru anyị n'ọnwa bụ Ezonyemalụ maka ịkwanyere nna anyị ugwu bụ onye isi Nze ugwu ikpeazụ. Anyị na-arịọ gị Chukwu ka ị bụrụ onye ndu anyị, ka ị gọzie ndị Nze niile nke Ekwulobia ka ha kacha ndị ọzọ mma. Nyefee ogologo ndụ na-arụ isi ike, tinye mmụọ gị n'ime ha ka ife na-agara ha n'elu n'ihe niile ha na-eme. Nyefee ogologo ndụ, nyefee arụzigbo arụ isi ike, mee ka ezinụlọ ha na-aga n'elu. Mekwazị ka esi na ịbụ Nze wee na-agbasa ozi gị n'ụwa niile. Mezie ka ọnọdụ anyị n'ụbọchị taa bụrụ nke a ga-esi wee nye afọ gị otuto. Nyekwazị anyị ọṅụ na udo gị. Kedu ka anyị ọ na-ekpere si na Kristi Onyenwe anyị. Ka mkpụrụ obi Nze David Ezonyemalụ zuo ike na ndokwa. Nye ya ezumike ebighị ebi Onyenwe anyị. Ka Chineke nọnyere anyị niile na mmemme anyị nke ụbọchị taata n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị ọnụ. Anyị ekele nna anyị ukwu Reverend Father Ezonyemalụ, imere nke ọma. Biko n'oge ugbu a anyị ga-amachazi ndị nọ n'etiti anyị. Anyị eweleta ekpere were anya Chineke n'ihe ọnwụ na anyị na-eme n'ụbọchị nke taa. Aga m eje godu na ndị nna anyị ukwu ndị nọ n'etiti anyị n'ụbọchị nke taa. Ndị isi ya gbasịa gara ya gara maka na abịa na gọọmenti enwere federal, enwere steeti, enwere local gọọmenti wee dụrụ na-aga. O nwere ndị si from the federal constituency were bịa bụ ndị Nze Agụata na Urumba, ndị nke anyị so n'ime ya. Ha gwara anyị na a ga-abịa ebe a n'ụbọchị nke taa na Nze David Ezonyemalụ bụ special isi Nze n'ebe ha nọ, na a ga-abịa soro anyị werekwa n'ugwu na iji were si ejee nke ọma n'ụbọchị nke taa. Biko mmadụ bụ na ndị bịara anyị ka anyị ga-akpọ ha ndị ọzọ. Biko ebe nọ na isoro ndị Nze Agụata kelee Chineke iso anyị nọ n'ụbọchị nke taa in a beautiful weather like this. Please
Nga papa ya bụ Nze Nathaniel Eze nna ya Chairman Nze Akwata and Orumba. Biko Nze Nathaniel fele ndị Nze agata aka. Udo dịrị unu ndị Nze ogbeghị. Daalụ nọ. Biko o mekwara nnukwute okpodi mkpa nna anyị ukwu enyi ka enyi ya nwa bụ ode akwụkwọ Nze Agụata ifu ya ebe ọ nọ ịmata na nnukwu mmadụ ka ọ bụ ọrụkwa ọrụ oyibo and retired. Onye a bụ onye achịna, chairman bụ onye ọgbọji ndị agbata obi anyị. Ka onye na-ekwu maka ya Chief Ichie Emmanuel Akunne kenere anyị ka isi ekene. Nze Ekwulobia ekwenu. Nze Ekwulobia kwenu. Nze Ekwulobia kwezuonu. Nna anyị bụ nnọọ ọ gasịrị ndị so ndị arụ ọrụ ndị uke anyị sịba ga-anwachite anya anyị unu n'anya anọrị ha anyị na-asị unu nnọọ anyị mana ọrụ na nwere batara ha ikwu ụmụ oche jisi na ike ka anyị gazie na ha tebụl na ndị ya asa anyị mere emebe maka na ọ ka m ga-esikwu kịta nna anarube m akpọrọ m meeting. I am properly guided. This one person, I am properly guided. Come on, governor, the way I say be properly guided. And the one I say, yes, sir. You don't have any other option than to say, yes, sir. Who do I am watching? Finally, can. How did you and also? My name is Amaka dying. Oro. Why I don't care about them. I can do that kind of. Onye Nze Ekwulobia. Omenani Nze Ekwulobia we Nze Nwa. Onye we speak at 626. Maka Nze Nwa we speak ya. Ị ga na jolo. Ọrụ ha kwụsịna maka onye na n'ọrụ anwụọna. Mana ọ bụrụ onye ebe akwụkwọ ya na akwụkwọ administrator ọrụ n'oyibo na na-akpọ ya sole administrator onye ka na-adịkakọta ife a na-eme anya tupu eruo mgbe e nwere onye isi ọfụọ onye a bụ onye ji ọkwa dịka onye isi Nze Ekwulobia ọ dịka sole administrator ọ jiri anya nwee isi Nze ọfụọ ọha Njehova onye bụ onye ahụ unu n'anya ọ ga-afụ iche na n'ụlọ n'ihu ọ nwere ihe ji were fụ iche ka onye na-akpọ kịta Nze Francis Ọdịka Sole Administrator Secretary General Nze Ekwulobia kenyere anyị Ekwulobia Nze Ekwulobia kwenu Nze Ekwulobia kwenu Nze Agụata kwezuonu. Ekwulobia bụ 9 villages and that 9 villages anyị maka isi ewu ka esi ewu ka esi akpa aba ka esi eke ọrụ ka ndị ọrụ bụ isi Ekwulobia onye ahụ n'etiti anyị onye amaala amaala o nweghị ihe eji mara ya bụ otu afa ọtụtụ ndị mmadụ amaghị afa ya ebe a ihe eji mara ya bụ agbagbo nke kedu ihe bụzi afọ eji mara ya Nze Bernard ezi ụgbọ aja isi Nze Ụmụchiana village biko kenere m Nze Ekwulobia na Nze Akwata ndụrụ ebe a Nze Ekwulobia kwenu Nze Ekwulobia kwenu Nze Ogbo kwenu Nze Agụata kwezuonu Dodono
Biko ya jụrụ ka anyị bidokwa. Biko ife anyị nwere bụ Nze Agụata na Orumba. Orumba bụ Orumba North and South. Mana ihe ji mara ya bụ Orumba. Nze Agụata na Orumba. Onye je ekene Nze Agụata na Orumba. Ụnụ mara ndị ọgbọji chairman ọgbọji Orumba. Ọgbọji Orumba. So ịkpọsa Agụata ịmadụ ịkpọfikọ ya. So kpọrọ onye isi Agụata na gịnị Orumba. That's good. Abahala ngom, abahala kuza uzibonye. Biko ni kwenu. Biko, mgbe na-aga n'iru, gaje onye ọzọ ga-akpọ ebe a. Ojokwu eri. O nwere ebe m na-asọ nna onye mpekwute okwu. Ebe ọ bụla okwu siri ike akpọpụta ya. Onugonu were okwu inu, were okwu amamihe were bidogodo okwu, wee mara ebe ọ na-aga. Onye bịara ụka nyaa nke mekara kwuru bishọp kpọọ ya sị abịa maka na ọrụ ya o nwere ya na-akpọ dual functions. Bishọp amarago ya asị onye eziokwu, mara ya na ido ọwụna, mara kwuo ya asị onye isi n'ụlọ ụka, mara kwuo ya asị Ịsị Nze. Ebe na-ekpere onye ahụ bụ spika ọ na-arụ emecha Ịsị Nze abụghị n'aha Jizọs. Onye bụ onye ahụ? Nze Christopher Ezude, spika Ịsị Nze Agba village. Biko, spika biko kelere anyị Nze Ekwulobia n'aha Agụata na Orumba. Nze Ekwulobia kwenu. Nze Ekwulobia kwenu. Nze Ogo kwenu. Nze Agụata na Orumba kwezuonu. Ọ ga-ala anyị mụ n'aha Biko onye ọzọ anyị na-akpọ afọ ya Ịsị Nze Ụmụchi village Ekwulobia. Onye bụ onye ahụ Nze Ezekiel Ezeneto na-ebutenyere m Nze Ekwulobia na Nze Agụata na Orumba. Biko, ọ tụkwara onye nke nọ n'ihu. A sị na nwata kpọcha ya aka o megịrị ozugbo ọ gara iri ibe n'otu efere. O nwere ibe dị kpọkọta n'ihu oche. Ọ sịrị mba ọ na-akpa. Is dynamism, is activeness. Onye a alụgoro Ekwulobia ọrụ n'ebi dị iche iche. The chief security officer Ekwulobia, the task force or the chairman of Mutun, Motorcycle Union of Ekwulobia, Motorcycle Union Transport of Ekwulobia. Ihe ndị ọzọ dị n'ọrụ ọrụ ndị ụlọ Ekwulobia. Onye bụ onye ahụ? Ọ bụ Nze Agbawo of Ekwulobia, Ola village Ekwulobia. Onye a bụ an active member of Nze Ekwulobia, Nze Ola. O so na onye nọchite anya ndị Nze Ola na Nze Ekwulobia. Oche e nyere ya erubere ya maka na ike ọnwụ n'oge isi wee chọọ ya ị ga-afụ ya. Nze Agbawo gọdịnyela anyị Ekwulobia. Nze Orumba. Nze Ekwulobia kwenu. Kachenu. Nze Agụata na Orumba kwenu. Ekwulobia kwezuonu. Sorry, I omitted. Nze Agbawo was of Management of Anya Nze Ekwulobia, Nze Agụata na Orumba. Very, very active, very, very outspoken, very soft-minded. I like it again. Ka onye ọzọ anyị ga-akpọ ugbu a n'usoro.
Opolite, Opasade, Opasana, Rosia, people, I'm not even get none of what. Oh, people don't have a lot of before we are. That kind of never and never say that. And that's why you won't get. Oh, we have one hour, or we got there back. It was to be a crossing. On a good woman and there, I can help here. I got when I had a disease. It's in Zopo. The disease is in Zopo. Mr. David is there, my. Only Ịsị Nze Ekwulobia. Only Ịsị Nze Ekwulobia. Onye ọwụna kwụrụ ọtọ. Kwụsị n'okpu n'ebe ụnụ nọ. Kwụsị n'okpu n'ebe ụnụ nọ. Ebe ụnụ nọ. Nke a kịta bụ iji kwanyere onye Ịsị Nze anyị n'azụ. Ya nwa bụ Ịsị Nze Ekwulobia, Ịsị Nze Ekwo village. N'otu a ka anyị nọ n'oge ugbu a. Biko, nna anyị ụkọchukwu ekpegara anyị ekpere mbido. O nwekwara onye na-eso ya sị na awụ na fada anọghị ya katikisi edowe ụka ụkwa ya. Biko, ana m enye onye na-awụ na fada edowe ụka ma wụ na fada abịa na ere biko onye mkpụrụ obi nwanne ya nwoke narị chukwu n'aka. Ka mkpụrụ obi David esonye maara ka mkpụrụ obi ndị niile kwere gara aga. Ka mkpụrụ obi David esonye maara ka mkpụrụ obi ndị niile kwere gara aga. Ka mkpụrụ obi David esonye maara ka mkpụrụ obi ndị niile kwere gara aga. Nye ife na-emebe oli nwanụ. Ka o zuo ike na ndokwa. Ka o zuo ike na ndokwa. Ka o zuo ike na ndokwa. N'afọ nna. Asịkwanụ ime ihe kwesịrị ihe na anyị agba izu inyekwa ya na imere ya ọfụma isi ike. Biko anyị ga na-agagharị ụlọ nwere ebe ọbụla nwere usoro anyị ga-ahapụ ogo ga-atọrọ nkịtị ọchị na ọrụzie mbọsị ọ ga-abụ n'ezie ya ozu. Onye ọzọ na-agbakwado gị ugbu a okwu ike eze agụrụ ya dị njọ ọgwụ dị na nwe ga-adị dọrọ anyị. Thank you very much. Ọgwụ na mmiri anaghị efu ike n'ebe agụrụ mmiri ga-ezo mmikọ ike n'ebe agụrụ mmiri adọ ka onye na-amasị anya gị ugbu a Nze Jonas Ezeobi Ịsị Nze eze agụrụ kenyere anyị Nze Ekwulobia. Kenyere anyị Nze Ekwulobia na agbata na Olumba. Nze Ekwulobia kwenu? Kwenu? Nze agbata na Olumba kwenu? Ibeja toro no mwa. No. Because the youngest speaker. Open no phone is on the you might get to make here, but I answer one day or another. Mana, more to the task than I have with you now. I see on the yana. Okay, for I got offset. You are the youngest speaker. Open the hand, come on, not here, and I let it away. Mamika. I have to go there. I have to go there. I'm not a coach. I have to go there. I'm very Nakono, Ndotoyano, Ndotoyano. Manisi the nature and a semi puya Jeremiva. Only what you have puya. Onya Bonyan, Nze Sunday, Ezeobi, the speaker, Nze Ekwulobia village, and they are Sunday Black.
ife eji mara ya na the whole world bụ Sunny Black. Nnekwu anya onye ka nna oji onye ha ewuzie Sunny Black. Kenere anyị Ekwulobia na ịgọdị n'Orumba. Kwenu! Nze ịgọdị n'Orumba! Kwenu! Nze ọgbọ! Kwenu! Ekwulobia kwenu! Ọ ga-adị anyị mara aha Jizọs. Bụkwa igwe ndị amaesi ụkwa nze maka na onye ahụ nza na-ahụ igwe ọkwanụ ya mata ya obere otu onye n'ime obodo anyị igwe ndị His Royal Highness igwe Igbobi ihe anya gbasa mere alọ ndị igwe nọ n'akụkụ niile ma ndị si Hausa ma ndị si Yoruba ma ndị niile bịara to just identify with him, to showcase with him. Ya na okwu Ịsị Nze n'ogbe nke ya wụrụkwa onye so na ndị bụ Nze Ekwulobia ọ naghị anọ ebe ya na-ajụ oyi ọ na-anọ let us move and ọ jụrụ bụ naghị na ya n'azụ onye bụ onye ha na-ekwu Nze Samuel Ezekwo Ịsị Nze Abogume village Ekwulobia kenela anyị ndị oyi ebe anyị Abogume bueno Ekwulobia bueno Amaka na Orumba bueno Ekwulobia bueno The last but not the least, the only surviving member of ndị Ịsị Nze mgbe aha the only Ịsị Nze so na ndị Ịsị Nze kpunyere igwe onye na-eke okpu Ịsị Nze niile nọ n'Ekwulobia nwe onye nọ n'ime ya so ya nwawo Ịsị Nze ka nọ ndụ mgbe ahụ kwesịrị na agaba na ndụ bụ Ịsị Nze a na-enwe ya mgbe ejichi mmadụ Ịsị Nze ọ ya karịa iwu Ịsị Nze na-esi otu ahụ nọ ije ekpere oke ebe okeke eru mana vileji o rubere mana ebe na-ete ndị ọzọ nwa ntọrọ ya onye ha bụ retired police officer very homely very humble very quiet onye bụ onye ahụ zụpụ ị na-ele ya nọ na-achị how we shall be like you iwe anaghị ewe ya ọsịsọ Nze Boniface Ezike Ịsị Nze ihu ọkara kenela anyị Nze Ekwulobia na Nze Agbata na Orumba Nze Ekwulobia kwenu dienu mọnụ Nze Agbata na Orumba dienu mọnụ akwụkwọ m jiri bịa nkiri ji anaghị aka ma n'aha Jizọs anyị amakwụsị ebe a o nwere ndị anyị agba ọhụrụ ebe a bifo anyị akwụsị ọkụ n'aka mere azụ o ji mee gịnị o ji nkọ na nkọ ụnụ mana agha ọgụ onye nwere ka egwu na-ekwe ife na ọgwụ agha ụfọdụ ụmụ ndị agha n'agha ga-ahụ ebule gbapụta anaghị achụwa n'amị ụfọdụ ụmụ ndị agha ga-anakpụrụ mkpịsị ụmụ chie na mkpịsị ụkwụ enwe ebe a na-achụwa n'amị ọ dịghị mma onye a bụ onye bụ Nze Ekwulobia n'azụ ọ sị iwe ọ dara ịgwa onye eji eje mba ọ dị ga eji eje mba ọ dị na ha nọ ebe a na-atụ asị ife ọ nọrọ udo tọrọ atọ eziokwu ọ nọ na mgbasa ịkpọpụtara Nze David Ezeonemaala on the 28th day of March 2020
ọ nọ ya gbamgbam ọ naghị enwe ohere mana ọ nwere ife otu ọdụ ya ụbọchị ahụ ihe makwa ihe mere ụbọchị ahụ and since ahụ ozubeghị ike ọ bụ eziokwu na ọ bụ nze kwesịrị ị na-abịara ebe anyị na ọ na-abịa mana anyị na ya agụzie aka ekpe n'ụtụrụ ọnwụ ọ naghị ahapụ ya anyị naghị ahapụ ya ibi nke ọ bịara ebe a aka ụgwọ na-esogbo ya n'azụ na-abịa bifo ọ na-ibi mgbe nduzi adọ kwesịrị ka o si eme omere ọha ka ọgwụ ibe dị mgbe iji ewu omere ọha ọ na-emere ụmụ ogbenye ọ na-emere ọgaranya eji ekwu tupu ụbọchị nke taa na moni mas ka ndị jee moni mas onye bụ onye ahụ ụbọchị ekpuriri Nze David eze ya maara ogbu dịka onye isi Nze Ekwulobia nọ n'ebe na ebe a n'ihu otu nama ọ na-enye ọsọ na biko ka ị hụrụ gị ịdị ụmụ izu ezo a na-akụkọ ya ka befene ọ na-ekenere anyị Ekwulobia na anyị ọcha na Olumba Nze Ekwulobia kwenu dienu kachanu Nze Ogbo kwenu dienu kachanu Nze Agado Olumba kwenu Olumba not kwenu biko ibe ntụgharị ya ịgbapụta m biko a minute anụ onye ka adịgasị nwaanyị dị akpa ya bụ obenye mụ na diọkpara ezenye ma anọghị ya onye isi nze anyị nwụrụ anwụ ụkọrọ asịme adị mgbe nna m na-eme ogbueri na ma na-eje abịa mmanya ọka nọ mara agha bifo ọrịa klasmeti mgbe anyị hanyela Nze Ekwulobia kwen ndị atụ ya n'ilu anaghị agba aka emegonu afọ n'ụmụ nwụrụ nwaanyị ego n'ego ericha anya nke mgbe m hụrụ na ụlọ ya maka ịnata nke pere mpe aja ọrụ ericha anya mmemme ihe ejebe ha adị ya ndị Olumba and agụ ata kwetuonu Nze Ekwulobia kwekwenu before ndị nze agụ ata anaba kana ama ya na-eme akwado m akwado before ndị nze agụ ata Olumba anaba aga m eweta 20,000 nyefe ebe a Nze Ekwulobia mmadụ usu nwanne m nwoke nọ ọnya nwaasị eze ka ahụ eze agụ nụrụ nwaanyị na-ese ọ na ya hụrụ ebe akwụkwọ ọhụrụ ihu eze ka ahụ eze agụ anyị wee si ebe a nọ nwaanyị wee bịabuchie n'obi aga m enye ya 100,000 o ji enye ụnụ biko ụlọ amaghị ekwula okwu ebe a ibu mụtara ya biko ndị ebe a biko cherenụ ndị na-akụ ihe a biko cherenụ biko cherenụ biko o ji adụ na Ekwulobia sọ nne ndị na-arịa mgbe ahụ sọ nne ndị agbụrụ ụbọchị Ekwulobia na-akụbuso onwe ha na paakị onye ji arụcha manụ paakị onye a mere aka ji eje Ọnịcha small amount onye na mere initiate Ekwulobia ọban ya nwa onye izipu butere private transport company Ekwulobia ọban
Mass Transit. He is the managing director, Ekwulobia Urban Mass Transit, Chief Innocent. Ezekavo. Honorary one of Ekwulobia. Isaac Ino. Blessed Inoma. Blessed Inoma. Blessed Inoma is a subsidiary company. Listen, Blessed Inoma is a subsidiary company. On Pahala, Ekwulobia Urban Mass Transit. Here, the money worldwide, Ekwulobia Urban Mass Transit. Blessed Inoma was his own private company attached to Ekwulobia Urban. I have to make it known. May God be to your pocket in Jesus' name. I can try to remember that. I am a number. Oh, my Benazo. Many back to where to go now. I have a fiambo. I know for that. I will mention your name. That was taken the Ekwulobia. Nze Ekwulobia. Because Ekwulobia Ekwulobia. If I be the Bella Yaka. Ekwulobia na Nzaga na Norima, I don't know. Because at the initial stage, we had to go. All the guys that, all the guys that, all the guys that, all the guys that, I'm not going to one name worker. Because others will know next to the bamboo, Western Bano, and I have to sack a board. Western, everybody got a ban. Go on and coffee. The Chief Samuel, okay, what's the number guy? More the kid that's from Eastern the weekend. What's the matter half an answer? I put your good them. I know man. He's a bad nature. Those here and say, Lord, you have to go there. People can never say, Lord, I got bad alpha. Your brother Gwen? Yeah. Your brother Gwen? Yes. I'm going to remember Gwen. In our midst, I will by the secretary, our legal officer. I will follow the police. I need to follow. Nke ya ka ha ntị ụnụ na-adịghị ntị ụnụ nụrụ mgbe ofu nwanne anyị nwoke nọ ebe a na-agba ọnọ n'enyi ga-asị m na ya ga-anọ ebe a megodo ndị nke agụata n'olu mba kweji ka azụ ọkwa n'ego ahụ na-awụ ihe a chiama ebukwara na ụlọgokwere ya Chia, nke a ji ya na ọkụkọ a wụziri ife anyị ji ana ụlọ nne ka ọ ga-awụ ome mmiri ekutere ebe a ndị Nze Ekwulobia na-ahụ na o mee nke eji eri eri ndị mmadụ eri ụlọ ala eri ka anyị ekerekwa
Nze Ekwulobia modo. Unu ga-aga anyị ga-adọkwa ụzọ. Anyị kelere na nabatara anyị. Anyị kelere na omume na-eme tata. O nwere ha mmadụ na nkà n'ime ya. Anyị kelere onye otere ego si nye nke aka ọ dara mba. Nwanne m ogere ga our former speaker, Nze Ekwulobia, Galiva. We are all that. I got on like a piece. They came in. No one, I want. No, I was a guy for free. If I have room, you guys do, and Omenani and the constitution. I want it to be one here. Cabo envelope. Cabo apassou. Cabo mais because all of us are going to wear because Chineke ga-agwa na anyị niile ka mkpụrụ obi papa ụlọ nke David enye ọnwa ndokwa Chineke ya ka anyị na-aka isoro unu mara oke asị duru na kọra gaa n'okwu ọma isi na ọkụ ya oke ahịa bụ kpakọ nna anyị ukwu David Ezeonye ma ụnụ ọma ife ahụ ndị bụ Ọnụcha Ekwulobia kwa ya Ọnụcha Ekwulobia kwa ya mana anyị ha mụrụ David Ezeonye mara eketa ata maka gịnị kakara kakori ọ bụrụ ọkụkọ nyụrụ anyị mana na-achụ ya ọkụ ya je kuchara nke buru akwa furu ejewara Guru David Ezeonye ma ọ ga-adịrị ya mma n'aha Jizọs ọ ga-adịrị ya mma n'aha Jizọs o nwere nke m gara ekwu mana anaghị adọchafado okpere ya dọrọ mgbe ọzọ mgbe oke ahịa aja mmecha mmiji ma ga-agwa ya izu enwere bishọp si gbapụta ya adịghị ọsịsọ m kwuo ya ọsịsọ ọ ga-adịrị unu mma n'aha Jizọs biko ana m ewere ọmachi unu ana m enye ezinụlọ Ezeonye maara biko onye ọbụla ibe dị otu a o ji enwere ha ekene nwefere ekene ọha Nze Ekwulobia kwenyi Ekwulobia kwenyi Nze orumba na agụ aka kwezuroni na biko na obi mgbasa ọsọ anyị nwaanyị anụrụ ọsọsọ na ọchị ekweghị ebubo ọkụ anyị ekweghị m okwu enyi m aba Chineke dị ndụ mere na-ekele ndị Nze Ekwulobia ibe mbụrụ tata na Nze orumba na agụ aka ibe mbụrụ tata kama anyị eme ndị na-amasị nkeji ose bụrụ ụwa Chineke onye dịrị ụbọchị tata na ọ ga-adị etu a were ngọzi zute anyị na mba anyị niile dị iche iche ya bụrụ anyị mba dịka onye kwuru okwu Ibekwada kwuru na Nze wụ onye na-asị ihe asụba onye na-anọ n'eziokwu ugbu ọbụla a sị ka eje jụta mmadụ onye ekwutowe eziokwu ya sị ka anyị dekwe anyị jidesie ya ike ana m ekele unu na-asị unu niile ga-alụ m na-enyezie Fada microphone onye ndị Nze ngozi
enyemaka ya dị na onye nwe anyị Chukwu anyị ekene gị maka ndị Nze Ekwulobia niile ndị gbakọrọ n'ụbọchị taata. Chukwu ibe anyị na-arịọ ọkụ ka kacha ndị Nze n'ebe niile n'ihe ọma eziokwu maka n'iru n'ịfụnanya n'udo gị nyefe ogologo ndụ dịkara isi ike ka ọ bịa ha bịa n'ụbọchị taata bụ ebe ga-ewetara ha ihe ọma ka ebe ha si wee kwupụta ihe ndị a niile fachi wee zute anyị biko uju a papa uju nwa jikọrọ maji mee ka mgbe a ga na-achụkwazị azụ n'emume nke ụbọchị taata ka fa nakwuru ihe ọma ibe a hapụrụ wee bịawa eke a hapụrụ biko ekwele ka ọma kọfa gọzie ha ka na alụ ka na mmụọ gọzie ụmụba wepụ ihe ọjọọ n'ezinụlọ ha dị iche iche tinye aka n'iru na Nze Ekwulobia tinye udo tinye mmepe na ihe ọma niile wepụ ihe ọjọọ ka anyị ọsị na Kristo onye nwe anyị ka ngọzi Chukwu dakwasị ụnụ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ udo dịrị ọnụ. Biko ụmụnne m ụnụ ma agbata obi unu ibe a biko biko n'aha ndị Nze na Ozo Agụata na Orumba Society ka anyị bịara ebe a dịka ndị Nze Ekwulobia mere invite wee kwuo maka nnukwu mmadụ a onye isi Nze na Ozo Ekwulobia nwụrụ we really sympathize with you. We say ka anyị soro ha wee bịakwa n'ugwu etu o si ekwesị. We give honor to him, deserve the honor. N'otu aka ka anyị na-asị ụnụ ndo werekwa nka chairman na-enye wee na-asị onwe ihe oriri si wee na-eme anyị kwadoro wee na-asị ya anọdụ mma Chineke ọ nyere ya ka ọ nọdụ na paradaịs udo n'aha Kraịst. Udo dịrị ụnụ. Anyị na-ekene ụnụ niile ndị Nze Agụata na Orumba olu wee gwa ụzọ niile wee bịa maka ụbọchị taata maka Nze David ezinụlọ ya. Anyị na-asị ihe ọma dị n'etiti ụnụ na ezinụlọ ụnụ ka Nze nwa Chineke nyere ụnụ bụ ka ụnụ jidesie ike ọ na-aga n'elu n'ime mmụọ na eziokwu ka ezinụlọ ụnụ na-eme ọfụma obodo ụnụ na-emegbu anya ka ọ na-aga n'udo ife ọma ghara ịka ọnụ unu bie ogologo ndụ ọnụ wee kwazụ ihe ọma Chukwu nyere ọnụ ma jizikwa ya n'ebe ụmụaka ụnụ nọ ka ọ wee buru ya na-aga n'ile ka ngọzi nke Chukwu dị ike niile nọnyere ụnụ gbaa ụnụ medakwasị ụnụ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ udo dịrị ụnụ. Biko anyị na-emegala ndị Nze Ekwulobia ndị Nze wee chọọ ịbịa wee kọọ ihe a na-eme nke awụ akwa nke awụ envelopu biko unu gwara anyị na anyị si wee mee ọ maka otu n'obodo ka anyị wee na ya si wee ka Chineke gọzie ibe anyị ji wee nnukwu ndị ka mkpụrụ obi Nze David ezinye ya nwere ka ọ na-enye kwọ nsọ Kraịst onye nwe anyị. ka mkpụrụ obi David enye nwere ka mkpụrụ obi ndị niile kwenu gara aga ka mkpụrụ obi ezuru ike na ndokwa Jesu menere ya ebere. Biko ụmụnne m ndị enye mara anyị na-ekene ụlọ wee na-asụ ụlọ dibe n'ọnwụ na anyị etu o si m ụnụ ka o si mee anyị achọdori achọ anyị asọ anyị ka ọ karịrị mana mmadụ na-akarị n'ọkụ ọkụ ya n'ọkụ apịara ya anyị na-asụ ụlọ udo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị udo dịrị ụnụ. Ndị Nze Ekwulobia bụ udo ụnụ na-achọ ga-abịa n'ọnụ ọ ga-adị n'ezinụlọ ụlọ mgbe niile. Ọ na-enwe aṅụrị na-ekele Chukwu maka otu nsi wee lụọ ọrụ a n'oge papa nwere ya na nleta netere ya na ịfụnanya na ekpere ụnụ niile unu bịakwa n'ụbọchị taata were ihe onyinye ndị a niile ọ takawo na afọ iji nweta ya maka nwanyị nke dị mfe mana ọnụ jisi ike na-agbanyeghị tata wee ike biko ife ọma ọ dịkọ n'ezinụlọ ọnụ ka ngọzi Chukwu dị n'ime ọnụ
ka esikwazi n'obodo na-egbodo ihe ọma oge niile bụ ezinụlọ dị iche iche mgbe ọ ga-ana ka ụmụ were ọchị ihu ọma naba esikwazi ezinụlọ n'udo si na Kristo onye nwe anyị ka Chukwu gozie ụlọ niile n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Thank you very much. David Eze Ekwulobia asị na a mụrụ ya na 1935 dịka ụmụ ya si were gwa anyị mana mmụọ nke m na onye nna afụ ana m ewe David Eze Ekwulobia erugo 90 years ọ bụrụ mụ ma mụrụ anyị ma na anwazighị ọgbọ ya maka na ama m ada ya nwaanyị nke bụ nkọnọ mara tụọ n'ọdụ mara dị ọkpara ya agbakọzi ewofu amadụ m nna anyị ukwu ba 90 years and kama ife anyị ga-eji gbaghara ọbụ na David Eze Ekwulobia ebido nwoke mgbe a mụrụ ya dịka mụ na onwe m dịrị aga m nwere mgbe ọgbaka bụ ụwa ọfọ emeghị m baptizim gbasara mụrụ m elu onye mmụọ nsọ were je mee baptizim ọzọ ife nne kwuru je ka edere so onye ife ụmụ ya kwuru ka edere mana n'anya nke anyị and ebe anyị na-atụ ọgbọ David Eze Ekwulobia anyị na-emegara anya Chukwu nyere ya nka ihe ndị ọzọ bụ na kedu ihe metụtara David Eze Ekwulobia na Nze Ekwulobia. Yes, nna ya chiri ya ọzọ nwa ochighị onwe ya ọzọ ochighị ọzọ ogbenye ochighị ọzọ ọjị agụ ọ bụ nna ya chiri ya ọzọ nwa. Kedu n'afọ nna ya chiri ya ọzọ nwa? Nna ya chiri ya ọzọ nwa in the year 1932. Ọ dị very few years na wee chie ya ọzọ. Very fortunate human being. 1932 official age eji wee chi David Eze Ekwulobia ọzọ. Official age according to the records of ndị Nzọkpọ. Biko onye nyere m aka, this is a research issue. David Eze Ekwulobia echiri ya ọzọ 1932. Official record everywhere you go. So and the very ọzọ ahụ biko let's know ibe ọgba akwụkwọ ka anyị na-amụ biko nụ ọ bụrụ na ndụ rọngụ mpụtakọrọ eje m biko cherenụ n'ime ọzọ ha chiri ha dị mmadụ 34 chiri ọzọ n'afọ 34 mmadụ 34 chiri ọzọ mgbe ahụ. David Eze Ekwulobia nọmba 26 na ndị chiri ọzọ n'okpo ọzọ okpo na ọzọ Ekwulobia. Ụnụ ma na-echicha okpo a na-echi ọzọ n'afọ Nze okpo na Nze Ekwulobia. Ichicha na okpo ichi na Ekwulobia otu ha ezu n'afọ Nze okpo na Nze Ekwulobia. David wụ nọmba 26 na Nze okpo. Onye nke chichara chi were jere ihe ha ndị anya ụba bụ Nze Vincent Ezewosu wụ nọmba 3. Onye were oge majin na ngọzi Chineke nyere onye nọmba 3 kpesịara isi nze o wee si nọmba 3 igbe gagido a na-anwụ wee jee nọmba 26 isi nze pụtakwa ọzọ. Ọfish from nọmba 3 to nọmba 25 anwụọla. O wee rubere David Eze Ekwulobia biko otukwu nye ya ngọzi ntụbeka biko nụ ka ọ nụtukwu aka. David wuru mmadụ 25 wee wuru isi nze nnukwute ngọzi pụrụ iche. Ọ bụghị ajaka ahụ ka eji anwụ ọ bịa wụwa tupu ụgbọ anama mgbe ga-egozo were nwụ tupu nye ya ndụ. David Eze Ekwulobia dịka Chukwu si were chọọ otu onye be anyị na-ekwu n'otu n'akwanụ ana na-edobe isi nze. Ọ bụghị mmadụ na-edobe isi nze, ana na-edobe isi nze. And ana ahụ ọ na-ekwu God, the creator of the whole universe, the creator of the heaven and the earth. Ọ na-edobe isi nze na edobe n'ọnụndụ ọkpọrọ isi nze. N'afọ ana na-edobe isi nze. Biko si wee edobe ihe David Eze Ekwulobia site n'akpọrọ Chineke Nze Ekwulobia na 18th of March. 18th of March ka ndị okpo na the executive of Nze Ekwulobia dịkwasịrị iwu anyị
kpọpụtara Ekwulobia Nze David Ezeneamala dịka nọ the 21st biko achọrọ m kwuru wee rekọd a dịka the 21st Ịsị Nze Ekwulobia 21st. O nwere ndị ụlọ Ịsị Nze from number 1. Onye ọrụ Ịsị Nze number 1 na Ekwulobia. Ịsị Nze number 1 bụ onye a na-akpọ Nze Ike Ezenwodo Ike nwe ike onye uruchi anyị ya ma bụ Ịsị Nze nke anyị maara onwechikwa ọzọ ya ma but na record and history shows that no Nze Ike nwe ike bụ Ịsị Nze izizi na Ekwulobia na 1830 o bidoro from that 1830 rugodo ewe ruo 1904 ka ọ nwụrụ Ịsị Nze nwoke ha dịkwa ebe ọzọ. So the record na-egosi na tata Ike nwe ike bidoro ya na 1830. Nze David Ezeneamala wee rụọ ya 2020 to 2021. So Ike nwe ike wee onye izizi ka anyị maara bụ onye Ịsị Nze izizi na Ekwulobia. Ọ bụghị ibe taa ọ bịaghị ihe mmadụ na-webinite ochenji ihe ịsịrị ma ochenji destiny. Everything with a history, nwekwa destiny, nwekwa records. We are following records. I am the Woliba there manufacture. I Ghana archives. Ghana archives in Ekwulobia. We work the records. We cover here our next and next. So this is Ekwulobia. The David Ezeneamala number 21. Madito 20. Total nke number 21. Ọrụsịa ya nke anyị na-ekwute ata anyị n'afọ Ịsị Nze Swayana. Ọgwana ya anyị na-afọ ebe a tata Ịsị Nze Swayana. Ọchọ ose nwada ịkpacha ozu edo nwada edo ha nwada kpakpọ ha nwada bana ọkwa ka esi eme edo ha na nwada ụmụada n'afọ nwada sokọbana mgbe ochie ọ na nwada nwụọ efu na-abịa na-aga n'ihe mana kịta nwada nwa akpọcha ya ndị ama amata ya otutu ọ na-eji nwada ụfọdụ so nwe ngọngọ ịbụ nwada ibe gwuru were ibucha ha na nwada kwa nnukwu mmadụ n'afọ takpa ọma Nze na-ana. So tata dịka the head of Nze Na Ozo Ekwulobia ọ bụrụ na Nri ọ bụrụ na Ọnịcha ọ bụrụ na Ọka anaghị akpa aha gbasara onye Ịsị Nze nwụrụ maka ndị gbara date. This is purely a tradition and culture according to our culture and tradition. Oh, he has joined his ancestors. So if I am the David Ezeneamala has joined his ancestors. So nobody can tell. I did to only tell I mean next going to David Ezeneamala. Oh, fellow, and then just a doctor, it's not about each teacher. Dịka ndị kwuru okwu ekwu onye kwuo ihe ọ na-alụ otu omume ya edo anya na-ekwuje onye iru karịa bishọp kwuru ma ọ bụ ife ụmụ ya dere anyị nwe na ụmụ ya dere ya lọt ma tupu amụlago nwa ya onye nọ ndụ produso two Reverend Fathers ọ dịrị izi ya ji eme he produce a Reverend Father nwa ya tụkwa na Nze Ekwulobia an active member of Nze Ekwulobia na-agbara anyị banana produce another Reverend Father. So Reverend Father he was na mbara David Ezeneamala tupu ntukwu aka anyị nwanze David Ezeneamala ihe niile anyị na-eme Ịsị Nze ọ rọpụtara nwa ya bụ Nze Francis Ezeneamala. Very quiet, very amiable, very composing, very reliable. Ona hanazo. Gloria. Oh, the Palina. Nze, that's my before.
If I know I'm not at all that I'm a call. I'm not at all, I'm a call. I went one point to agent, but when I do the point. You can go by yourself. What will be behind a minute before? I don't think Ịsị Nze Ekwulobia, 9 villages, or from the 8 villages. Anyị na-ekele ndị ebere maara. Unu mere ọfụma. Ọ dịghị izi. Maka na anyị na-enwe otu ọzọ ọ dị izi. Mana mgbe bara aka jekọ ọgọ na-eme ife ọ dị n'ime ya. Isi na ike. Ọ ga-adịrị na mma. Ebe niile nsogbu ego unu na-etufu n'ihe a. Ọ gaghị
Ahora podemos no hacer uma carne no meu. Ele ama na Nze Ekwulobia list others follow. You got to now already. Because ya you ever time Amaka. On the drive and you also then there and I want I was the guy that here I can love you. I Biko, nke a bụ ife ndị Nze Ekwulobia ji bee ezigbo ndo na mba ịgbara ebe nna anyị ukwu nọ onye na-ebugharị okenye onye nyanya ka were arịa isi ike Chukwu enye ogologo ndụ Dịka ọ dị ịna-ịkwasị na ndị Nze jegoro pụta ọ bụrụ na onye na-esi ọgụ onye anyị nọ na nke ezinụlọ anyị nọ na nke ezo ka enye ụnụ na ụtụtụ echekwere na unu were nwee ike ịradịapụ nwa na awọ were nwee ike ibido kwa ebe ga-ewere udo dịrị ụnụ. Biko nwere ihe na anyị kelere ndị Nze Ekwulobia Nze Ekwulobia ekele m unu. Biko eji m ohere a na-egosipụta obi ọṅụ na-anọnyere nke unu nọnyere anyị n'ụbọchị nke taata. In fact, ọ bụ na a na-egbuwa obi egbuwa ọ na-aga afọ na ọ mụsị ebe a pụta na-agba n'isi elu na ebe ọ ga-ekwu ebe a niile. So asị m ka Chineke ji ike niile onye dere ụbọchị tata ka ọ bụrụ ife ọ pụta ata mmiri edistọbụ ama abịachagbu anyị na-akpọkwu ya ka ọ bịa nọnyere ndị Nze Ekwulobia na-ebu n'obi ihe niile nke dị mma ka ọ bịa gọzie efa na nkwanye ugwu niile nke gbanyere onye isi nze nke gara aga Nze David Ezeonema nke mụ nọchitere anya ya were wụrụ onye nkwupụta okwu ya. Ana m asị ka ugbu a niile onye ọbụla a ga-ewepụta asị onye isi Nze Ekwulobia n'ọdịnihu ka ha kwụọ ya n'azụ kwụọ ya n'ukwu wee nwee ofu obi ofu mmụọ were na-aga n'ihu. Asị m na o ji adịrị onye ọbụla niile n'ebe a ka anụ ga-anọ ma ndị abịa unu na mma ka Chineke were ngọzi ya kesi onye ọbụla n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Udo dịkwara unu. Ma ihe produce bara na-abọ maka ụmụ ndị ọbụla na-eproduce ha chapụ ihe ọmaka ọwụ ọkwa nchekwu anyị na-asụ unu ndo ebe ji enwe ụna dị m ga-anwụ anwụ ọnwụ ole ekpere anyị bụ ọnwụ ya na ngwụrụ kwanyere na ọ ga-ebute ezinụlọ ọgwụ ihe ọma n'aha Jizọs ihe ọma n'aha Jizọs n'aha Jizọs uwe na-asụ biko onwe ihe dị mma ụda aka nna anụ kesedi ike onwe nke dị njọ akpali ya Nze Ekwulobia na-ajọta Nze Ekwulobia na-asụ biko anyị akwarogo ụna anyị ga-ana biko ise nke unu ji ụkwụrụ anyị ji ga anyị aṅụrụ ọnwụ n'ime ihe unu nyere
anyị anyị eriele anyị aṅụọla anyị ewere ije udo dịrị n'aha Jizọs Kraịst onye nwe anyị